Anachetoka maazụ na Volt 104.3 FM na sigi daalụ. Yes, egwu nke agụchapụ mbụ Guilty Boy. If you see mommy water, if you see mommy water, never ever you run away. Aghọtara m, but my brother no bikakwa gị fụ mommy water kwụrụkwa. Yes, kwụrụ nnọọ na ọ bụ na ị chọọ all your choice. Alright, so the can swear going to punga that break. Agwa muna na cheta zungu ni fenji makia webia. Cheta di na Volt 104.3 FM. Kita bogendi baina bo ODENIGBO. Afamba ntichinazo and life ma go on. Jena YouTube. Kisunye line na Volt ODENIGBO ki nweke join yanyi in nife ayi ne kunu mbosi nketa engage na the channel, drop all your message in case I'm make pick or your call. Yeah, drop on your message. Contribute to the engine maker every time. I cannot call where dere monagi. Call dere monagi na ma. Eotago. Go wike we na daba. Oh na daba. O we wike ne megi na bakona tono. Oh na daba snap bankata. I will run ute. Join yam na Volt ODENIGBO na YouTube. Stream why live. No be choice in your line na studio. Yes, and you will attack it, man. Why, Hamatan Nabia. Or dry a berroco. My mom na side again, or dry a bago, man aside more dry a berroco. Man a tupo a dry, you watch for me remind again. Kije making gote mano. Jegote mano, and a tenalo. Gote and come nature gote. Do we? Ke happy na cha white. Na-epụ ọnụ ụzọ o nwere ka ọ ya amade na fine boy dịka gị n'anya n'ụkwụ gị ọ bụrụ gịnị white ka ọ na-achọ ụfọdụ n'ime nsef ga-ahapụ ụkwụ na ọgbọwacha agbọwa ụmụ agbọghọbịa kwenu mana otu ọbụla o si na-adị nna eme ka unu malụ na unu egote kịta bụ the time. Enwe ndị obere ego a na-ele 800, onwe nke a na-ele 500, enwe ndị a na-ele 15. I had prices depending on age, but I'm sure na at least no work or pekata and peke happy with 500 naira. But 700 naira you do ego tendi obere. Alright, so yesterday, because of the topic in Jimakia webia, basalo iye ego duration and were any effect na mmadi yota mmadi ibi ego. A lot of you say me yes, no na enwe effect. Na ọ bụrụ na gị na mmadụ akpabe nkata wee bịa mmajelu si na ị na-ayi ego mba. Ụfọdụ n'ime unu si that na ndị enyi unu bụ ndị nwetere ego. Chezozia ndị na ha tala afụ. Oluzukwa mgbe ife dere ya bad, o chetakwa ndị na ya tala afụ na ọ dị mma. A lot of you enyere aka at that point. I know on that situation. I know on that conversation. Ujukbo maka family. Ihe nke family a jiwe wute mbụ na eziokwu inwe ike ime mmadụ ilo ihe niile mana kwa ifu ime ezinụlọ. Because as na the greatest enemy inwe ike inwe bụ household enemy. Household enemy bụ the most dangerous because ebe ka ịchọ ize zeta onye ahụ. Ogo mbosi nkwu ya si na mbịa enwe ike mbịa ọfịs mmadụ ihe mmadụ ọnụ from ebe 5 years. So long as na ọrụ mụ na ga adịghọ connected. Nwee ke nkata gị gafe ọ bụrụ so good morning ka mma na-ekene gị. Mana ọkwa ifo onye gị na ya bi n'ụlọ. Ị chọrọ ya akpọ gị okwu. Ị chọrọ ya oge enu gị aka. Ị chọrọ ya gị na ya ga-aja amụ na kitchen. Ị chọrọ ya gị na ya ga-aja amụ na palọ. Ị chọrọ ya gịnị ya aja amụrụ somewhere. O wike one day self na-abịa ili nri ọ bụ na afere didete ya ọba onyinyo nke ahụ. So a lot of reasons why inwe household enemy ji wee dị bad. Now ka iwe ya na-enọrọ n'ụlọ n'ịbụ onye bichapụrụ ebichapụ. Ị na-esendizi ego to the house or ị na-eje visit ha. One day ị ga-anata. Ọ bụla onye chọrọ imemi na gị oye ede gị chelu gị mgbe ọ na iji wee nata. Nwere a whole 356 years 56 days dị na in a year. Ịma nna n'ọnụ. Ọ dịrọ possible. So ha nụkwa na ị na-anata onye ọbụla chọrọ imemi na gị ga-ememi na gị. It's just a matter of gịnị preparation.
It's just a matter of preparation. When you well, it doesn't take anything. Yeah, some people, mother try poison, you need regular spiritual. Or need regular spiritual. Just or tap your get near the yeah, we high matcha. But if I back here, we better table. Otu I guess we na adeko as siblings, all the very mightily important. Then with that peace, understanding, union, it is siblings. When I'm water how important all the until mother and one. Now, my went mom yesterday. Now some no ya nwa si na nwanne ya nwoke oya nwaanyị a ama m ya wee na-asị ya ọnwụkwa ha ọyala arụ ka accident asị na ọyala arụ nwa na arụ ama ngwọta agwọta asị na akakwara ịgwọta arụ a ma ọ bụrụ na o kwuru ya n'oge kama na because na esemokwu dị n'etiti na nwanne ya nwaanyị the only surviving sister onwe nyamakwu the only surviving brother the sister onwe and the sister kia jide ego obviously. So nwanne ya nwaanyị akala inyere ya aka pride probably ihe o megolu nke nwaanyị in the past okweghị ya even ma nwunye na-esesekwu nwanne ya nwa sister in law ya okwu because ime na agwa m na udo dị n'ezinụlọ bụ ihe imeta ke foundation ile for ndị ọzọ na-abata abata. Of course, when you get afugonu na gina nwanne gị nwaanyị adịrọ na mma, you will not expect her ka ọ bịa follow again what sister-in-law, brother-in-law, happy the husband. O wee nyere gị aka, wee tinyekwuo rift n'etiti gị na ụmụ nwanne gị. Now, this is the case of onye nke anwụ. O wee je sesewe nwanne di okwu, di na-esesekwu nwanne ya nwaanyị okwu. Say to the point na arụ na ayi ọgwara anybody. Oh, God is it so bad. Ka nwaanyị nwoke adị ekwu nzukọ okwu ka nwunye sendizire nwa ha nwaanyị. As not 3 girls ka ha mụ ka ọfọ. Sendizie one of them. Si ya nya kpọọ na phone. Ọ bụrụkwa nke nwaanyị. Stupidity. Ọ bụrụkwa nke nwaanyị bụ ihe ọ bụkwa nke nwaanyị kpọọ send nwa ya nya kpọọ. Mgbe ọ kpọọ nwanne di ya si ọ na-ezi ozi ya ọ nwere okenye nọ n'ụlọ na ọma onye nwe phone ya nyekwu ya phone. Onye ya phone ọ sị ha n'isi na gịnị na-eme. Ọ sị na arụ adịrọ nwa na-ejego test mba. Ngwa jeenu test. Eje test asị ya na test bụkwa asị na test bụ 20,000. Menu test. Menu test. Test a ka ọ sị ha mee ebe ọ nọ ọ dị busy at that point or so amaron but ọ sị ha mee the test. Nwaanyị gbakọ nya nwunye nwanne ya nwoke wee gbanyekọrọ phone kpọrọkwa di ya nataba n'ụlọ without ime this test. Without ime this test. Oluzie nke to the point na nwoke adịghị agazi ije ọ dị ekwuzi okwu wee jebekwe hospital ọzọ okwu ya na phone si ya na arụ akakwa njọ na ndị doctors na-ama mmetụ nwanne ya nwoke aka na ọ bụ na akwụrọ 500,000. O wee sị mana asị ọkwasị unu mee test before ka ihe na-emekwana ya na amarọ na emerozi the test. Now ya bụ ezigbo nwaanyị ezigbo nwanne na iwe nwanne adị eru n'ọkpụ n'akụkụ ya ghọta na iwe nwanne adị eru n'ọkpụkpụ wee welu 500,000 naira wepụrụ ya 1 naira wee send elofa ha through the surgery. My dear ụmụ nwanne m esendizi ego ka esendizi ego ka nwoke nwụ. Can you imagine? Ka esendiziri ego ka nwoke nwụ. Ka ekwu eziokwu ka a ga-esi eme surgery nwoke nwụọ. Ihe na-ewute m bụ na ọya bụ ọya akala igbochi.
at the beginning. Ọ bụ na ụmụ nwanne adị eso okwu. Ọ bụ na nke nwoke weta the value nwanne ha nwaanyị na-eweta to the family without ịtụ ya ilo because no na-eme ọfụma or something like that. Without ịdị ungrateful because an ingrate ga-afụ na nwanne ya nwaanyị na-eme ọfụma yet o jee n'azụ ọ na-akọ bad things about ya bụ nwanne ya nwaanyị ma ọ ma regard nwanne ya nwaanyị or man sị thank you because na ịbụ nwoke. Just yesterday ka m weta say very good as if na Chukwuma na nchọ iji maka na ikwu m ya sị na ị ga-ekwu maka this story just came to me nsị na ọ baghị uru na the story akọchaghị ihe niile nchọ ịkọ ọ summarize gị ya because if nwanne gị nwaanyị ahụ ma nwanne gị nwoke a na-eweta ihe n'ụlọ you are entitled though. I support the entitlement between ụmụ nwanne. Mana ọkwa ifu nke dị ungrateful. Anọ na ịdị entitled, ị na-efeel na ịdị entitled, ị na-eme ka osisi ọ gị ihe ga-enye gị. Mana ọkwa ifu the ungrateful part ahụ bụ ihe nka zero. Ihe ma like or bụ ihe ma chọrọ dị na-anụ. Iche na nwanne gị a na-esendịrị gị ego na o nwere mkpa. Nwanne gị nwaanyị ahụ ma nwanne gị nwoke a feel na ọchọ ịbụ mmadụ wee jebụrụ mmadụ wee nweta ihe mmadụ na-enweta eji enyelu ndị ọzọ aka wee na-enyela aka iche na onwe ha mkpa go na onwe gị filie na ọ dị oke ịdị jobless then n'enu na ị nweghị aka ọrụ ị nwere ihe ị na-eme ị nweghị aka ọrụ ị nwere shop ị dị arụ ọrụ oyibo onwe dị ka isi eweta 1 naira ewetezi eweta ifilie that na all right gị ọkwa right go mana ya anapụ ngwa gị da right eje jụọ ịsọ ka ọ dị ya anyị anapụ nwe gị da right isa adị emeruo dị mpụ ihe ị na-eme sef a wee na-alụkwa ya the right ọfọzịkwa gị nwa onye chede n'ebu ka njụọ onye ka iche n'ebu ebe emere ya ịsọ ka onye iche na-ebu just na ịsọ bịa late ya ka Isaac ji wee narị oke ruru ya my dear and ihe na-ewute mbụ na parents na support ihe ị ga-afụ nwa gị bụ an ungrateful person na ka o si emeso ome to the only person na-ewebata to the family or one of the persons na-ewebata to the family or all the persons na-ewebata to the family ọ na-agba nkịtị onye mere ụmụaka ji ala nsị and the only way this child ga-esi megide ya mee ya ọ gba afọ na ya bụ because na ọ na-eme and gị nwa na onwe gị bụ a parent ịgba nkịtị probably na-glorify ihe ọ na-eme or ị na-ebabysit eho nwoke bụ diọkpara ọ bụrụ na ọ bụrụ diọkpara second son onwe ndị second son na-eme ọfụma karịa diọkpara. And sometimes ndị diọkpara ana m aghọta dị ihe na-eme ha sometimes na wonder ndị a dị the cost ka ọ gịnị because I'm a lot of first sons so bụ na fa dị eme ọfụma and they are comfortable. Amarọ m ihe ya akpọ that laziness amarọ m abịago m cheke mfụ na ihe a bụrụ ihe emere eme it's more like the universe bụ otu a ka o su enye ha anya. Most of the ndị diọkpara dị lazy. Ụfọdụ n'ime fa bụ ndị nwere opportunity to work but for some reason amarọ m na a general cause amarọ m ihe ọ bụ abụ mana definitely ama m na osiro na ezinụlọ because onye na-agba mbọ one thing with ịgba mbọ bụ na one day it will pay off and ị na-agba mbọ ihe dịka Uju nwamba mbịapụtasị hey na nwanne ya nwoke anụ a ọ ya ekwu ya na nwanne ya nwoke a na-agbakwa mbọ mana nwoke afọ nke gị bụ na ịdị atra ịdị agba onye nke na-agwazi ewetezi iburu ọnụ ọjọọ bụrụ ungratefulness gị buchiche ebe niile ọ bụrụ character soro gị na-akpagharị iche na ọ dị oke o decide yet to invest in herself a man for 1 naira so ihe nga na-afụ wee ego nni just go wee bụrụkwa I know we go place soon na monthly salary so inwe ike every 30th or every 25th or every 31st ka ya na-eji afụ ego man na-afụ the in between. So this program now bụ
ka anyị chọọ ka anyị ga-esi weta ịfụnanya n'etiti adult siblings. Then program a bụrụkwa an eye opener for parents bụ na ha ka nwere ụmụaka na-etonite start building that love. Mee ka family na a na-eli nri n'ofu efere. Mee ka ha mara that there is love in sharing. Iwebata kee ya ọbụgodu na groundnut ofu mkpụrụ muziel fanya. Go for that they cannot do without each other. Just like the saying that azịza dịkodoro ọnụ adịghị ekwe mgbaji except na separate ha. Go for that na ha enye ohere for separation ebe a nke ndị ilo na their devices ga-esi na-abata. Mee ka famalụ siblings dịka di na nwunye. Once enwekwanala ihe bata n'etiti, once ndị ilo take wekwanala charge, otu ka ha ga-esi na-agbasasị. And low betide you na ha jezie nụọ partners bụ na family ha believe na separation. Family gị agbasagokwa be that. Family gị ekesagokwa. Anya ka o ji abụ na-agụ ịchọ ịnụ di, ịchọ ịnụ nwaanyị jụọ ese. Mana the kind of family na-aba n'ime mmadụ na onye anụ asị from a separate home. One day o tete si na ọchọ ọzọ ịnụ. Ọ ihe ị ga-ebu nkwe, ọ ihe ị ga-emenwu. Ị chọrọ a family ọ ga-abụ in the nearest future. Maybe in 5 years. Onye nye gị 5 years self. Ndị Gen Z nye gị 5 years. Ha try ka. Onye chọrọ separate from you nye gị 10 years. Ha try ka. Man or family na fight for togetherness. Uwe family bụ na ha mara ihe bụ to fight for each other. Muzielu ụmụ gị that they should fight for each other. Ye njekwu ya bụ na meji onwe as a point of contact. Yes. As a point of contact. Ebe nọ na asa ada. Enwero di okpara anyị ha fie ya na ọla onwe ya 600 years. Malo how to speak to your siblings. Speak to their soul. Unu bụ ụmụ nwanne, unu ga-connect. I'm telling you. If you need to remember, you monitor onye amalu the best way you get wee gwu okwu. Then link here up with the blood they flow n'ime unu na-abụ. Ihe anụ abụrụ sometimes abụrụ by ekpere. Gwa Chukwu nye gị the wisdom. But when the discerning spirit, ịghọta ebe wisdom a na-lead gị, because one thing with wisdom is knowing how to apply it and when to apply it. Make ụmụ gị mara that na ọ make it nwa in the future. Even if you go that ị ga-turn na your grave na ịnụ na ha sele okwu. Make sure na enwe 2 or 3 persons na like in Bible togetherness, family togetherness, name siblings not together at least. Enwe 2 or 3 persons ndị nke nwere ike ha divide onwe ha na convince ndị nke ọzọ ekwensu chọọ use we separate ha. Abịa na family a na-enwe 1 or 2 persons. 1 or 2 persons ishi anaghị adị mma. Ọ dị na every family. My family of second son na mana onwe ka Chukwu si arụ ọrụ. Onwe ka chamaro m ihe my parents me ma my mom me achọ m iji onwe m wee mee point of contact today. Like achọ m iji my own wee mee case study. Maka Christmas a na-ana. Nya bụrụ ihe ị ga-echeta wee lead your family on to the next level. Na bụ next year. Because obura ebe nọ this year ki ga nọ next year. Obura our portion in Jesus name. Obura our portion. Na ị ga-adị stagnant nọrọ n'ofu position. No. Please. Nwee 2 or 3 persons. Ọ depend ụmụ one emu. Emu ịtọ nwee 2. 2 ahụ nwee ike ịkpakọnata ofu nke ọzọ. Brain ya na-atọch. Ọ bụ na ị mụrụ ụmụ 5 nwee 3. 3 ahụ nwee ike ịkpakọnata uche ndị nke ọzọ na-abụ na-acha ịpụ apụ. Ụmụ gị niile ofu nne ofu nna na-amụ mana ọ bụrụ ofu Chineke. Ebe a nọ ha ma m ịchọ trouble 1, ịchọ peace 1. O depend the energy iwete mana ọ bụrụ for your family. Ọ bụrụ maka ezinụlọ gị.
I'm telling you, onwe ebe oge ri calm all down because ịma na ihe ga-emebi. Ebe a na-achọ m ka ihe mebie n'etiti ụmụ na onye ka o ji awụ nnọkọtakwa mkpọ diọkpara na mkpọ ya na video call. Kedu ki amụrụ gị ọfụma na ị ga-afụ video call ma esi na ezara amụrụ gị ọfụma because otu esi wee train godi gị nwanne gị kpọọ gị answer as fast as you can. Ọ bụ na onwe ife dị ka English as fastest as you can because ị mara na onwe nsogbu ọ nọ na ya. Ọ bụrụ na ị ma nzanwụ video call probably because na ị nọ somewhere ọ ya drop gị message si gị na anọ m somewhere udo adịkwa isi ya yes na ị just chọọ iju eso ọ ga-asịzi gị okay mmecha ka anyị kpaa. Udo ahụ adịwo ka ọ mara na ife emergency or not. Now onye nke a nwanne ya nwoke nwe ọkwa ọ na-akị ya kịta because ọ bụrụ na nke nwoke except na ọ na at that point no give go up on life ọ chọzụkwa ịdị ndụ tọ nsogbu adịrọ. Mana I believe m na nwere onye chọọ ịnwụ ọnwụ ike nwere onye chọọ ịnwụ before their time. Ihe a bụ careless death. Ọnwa karị ịmago avoid ọ bụrụ accident ọ bụrụ poison. Ọ yi na obido iya swallow your pride ihe life and death. Ijiri ya na-akparị amụ ijiri because na gị na nwanne gị nwaanyị na-ese nkirika okwu aya wa achọba kịta anụ asị ka ama the generation of the okwu ọ bụrụ onwere ihe nwere isi kpatakpata ọ bụrụ ego ya anọkwa n'ụwa ịnọ n'ụwa mgbe bata n'ụwa ọ dị bata mgbe ya anwe ya hapụ anwụ. Nye nke nwaanyị gwazie ha bụ because na onye nke a chọrọ tọrọ bụ ọsị ha jidezie the 500,000 nsị ya ha jide ya nya bụrụzi anọ ihe ọ contribute for the burial. $500,000 ọ bụrụ moi moi mmadụ iwepụta na December 2025. Ọ bụrụ moi moi. Iwu nwanne ekwesịghị iru ọkpụ nwanne gị na-eme ife ọma appreciate the person. Onye ka Chukwu na wepụtalụ iwipe ifere from the face of that family. Amara m otu ọzọ m ga-esi wee kwu ya wish na Uju and every other person dị ka Uju wish na ụmụ nwanne gị na-ege this program. Amara m otu ọzọ a ga-esi wee kwu ya. Nke second son anyị karị ịkparifu Chineke nye ashma. Yes, ma sị ya asị ya na asị ya gift. Maka imagine na ọ dịrị asthmatic ihe that boy karị ime. Ọ karị iwe ọ pụọ like this obi ekoro nne m na nna m n'enu. Ma mụ nwakwu sef. Nta ka nga na-echi na-akpọ eli. Ka nwa na ọbatago ọ nọkwa ọfụma. Mana enyere ya ashma nya nwa ebe I think 6 years ago or so. O were ọnụ ya sị m that na ebe ọ nọ na ọ chọọzị trọbụ mgbe nwa na-etonite. Mgbe ọ na-etonite. Hey. In fact, Chukwu nyere ya ashma wee bịa sprinkle ya with ulcer. So ọ ma leading near ne ha nke abụọ dị nke na ọ na hang out with friends enye ya ihe ka o rie. Ọ ma leading ọ ya adịgodo very careful ihe ọ na-etinye n'ọnụ. Ọ ma nsenwe ihe osi ọ ma nwa alcohol maka asthma. Ya je try ya anya ọ mara the essence of ndụ. Onye nke akara ebu the person akara ị na-aya so Chukwu mana mụọ na onwe m otu ansi wee bụrụ the leader now na ma ya akpakọnata nkwu ya ọnụ. But ịmagon once o gosikwa ihe o ji wee bụrụ onye ọ bụ mana ọ bapụ ime ya ọma mmedi up to 24 hours brain ya chịkọnatakwa ọnụ. Let your children know that at least create her family group, create her siblings group, create a group. Ebe a na-akpa nkụta nwere ihe dịka siblings love. I'm telling you, people will not joke with your family. Onye mere a lot of people apụta aga through violence. Aga through violence. Asị na nwoke etie nwaanyị ihe, nwaanyị etie nwoke disrespect nke nwaanyị. Because family adịrọ together. Onye bata na ezinụlọ gị fụ ka ezinụlọ gị dị. I'm telling you, ha manji nwanne gị kparịa amụ. Amụkwara onye ahụ ọfụma. O wee bụrụzie onye nwe uncles and like nnọkọta for some people ihe ha na-aga through. I wonder na ha nwekwa external family. Because anything ị na-eme within your family ha ga-ebu ya buga like ị ga-afụ na ihe a bụ ihe dị n'ezinụlọ ọ bụrụ just the nuclear family ma extended family. Ifu the togetherness. Asị ha ndị bụ Okafọ na Isuochi na adị mba adị across
agakwana ebe ahụ ọ bụ na ị chọrọ problem agakwana ebe ahụ. Nwaanyị anụtara anụta fụka ụmụ nwanne a si eme ọ tara ya ịbịa ngị nwa bụ onwe gị bụ di ya si anwakwana ya anwa mgbe ị na-ata afụ mgbu na-eri from hand to mouth mgbu na hustle empire ifo kịta ka ebe ị nọ that time imiti m mgbe m dị so 20 something years before then ọ bụ na ọ bụrụ this my siblings iche na nkara survive. Let your muzielu ụmụ gị how to not survive with each other. Teach them how to not survive with each other. I'm telling you, onye nke chọgoro ịkpafu onwe, yes, onye tonito ya decide kwa to follow ụzọ nke ọ chọrọ iso. Mana because of ihe imegoro imbibe for years, ọ dị adị ize epụ. Ọ dị adị ize epụ. Ọ dị adị izi. Ka anyị hapụgodu laziness, ka anyị hapụgodu imago laziness, domestic laziness, because some of a lot of people abịa na family ụmụ nwoke na-amara eshini ụmụ nwoke ma eshi mana ha believe run eba na kitchen because mma ha ebidoro oge wa ha abawa kitchen. Mana kwa ifutu mmasị chepụta muzielu fa nne gwa ha na a na-eri nri n'ofu efere, force them. Force it. Hapụ love a na-show during childhood. Ọ mgbe ha tonitere this chawazia 20 something 30 ka ị ga-ama na that thing ha na-eme as a child no or genuine love ka just uche ụmụaka na-emefa. Ihe mee gị bụrụ adult is following your own, having a mind of your own. But as an adult, if you decide, and your decision has a lot to do with where you're coming from. And just charo obere afia na chetas mgbe na chetala azụ mepee full line I bido kwa ebe anyị kwụsị. Cheta na ị nọ na Volt 104.3 FM. Afọ mba ntị Chinazụ. Kita bụ oge ndị Igbo anyị na-akpọ Odenigbo ebe anyị na-atụpụsị nnọọ mkpụ were nke bara uru mere ife. Aga na ebe ọbụla na cheta azụ. Ndewo. Tune in to the ultimate voltage experience. Follow Volt FM on Instagram at Volt 104.3 FM. Turn up the volume. Who is the person? Melchizedek. I'll put on my show. It's OG's show. Yeah, but I don't have tickets for him now. Ask OGO now. He's not around. I thought you had more tickets. I'm coming.
Offer lasts from the 13th to the 18th of February, but our love nests are limited. Dial 0803 634 6239 to secure your romantic retreat and be one of the first two couples to enjoy an exclusive Valentine's dinner banquet. Hotel Sunshine, where every moment is a celebration of love. Money where we got you know, feel. Thank you. Yeah, touchdown, also damn it. Volt 104.3 FM. Give me 10 carton here. Okay, but I can't find them. I think in a zoo. Ha! Enwere m afịa m bugara ndị Volt FM na ije afịa kemgbe ahụ ahịa m a na-azụ ị ga-amazinwu Sonyelu n'ije afịa every Saturday by 9 o'clock a.m. ka akwụnye gị n'ọgụ gbọdọ gị touch ka isoro n'ife a na-eme. Volt 104.3 FM.
All right, yes. So Anachetagoma Zoo after that musical break, and before that musical break, I know we fight Jimakia where no basinketa. Tupongani cheta na fambo anti Chinazo in on a Volt 104.3 FM. Kitabo Gendi by na bo Odenigbo na sigedalo na sigendeje na sigendewo. And otu obodo sikwa na ala de achọm ka ị malụ na ebe a ebe anyị na-atụkọ isi ọnụ anyị kọ mamịrị ọnụ erikọ ndị na ofe efere akpọ onwe anyị our brother's keeper na-ekip onwe anyị in check maka na whatever we do ọ na-affect anyị one way or the other even to the society na ndị nọ gị n'akụkụ. So ọ dị very very important that na charity begin at home maka ọ bụ na o begin rụ ọ ya epe aka ọ ya afịa arụ and otu ọbụla o si na dị biko anyị ga na-ejisi ike na-anwụ ike anyị ama m na ọ dịrị izi ime the right thing adịrị easy at all mana ịdị intentional about it kpebie n'ime obi gị na ị ga-eme ife dị otu a I'm telling you ị ga-eme ya otu isi eme ife ọjọọ otu a ka esi eme ife ọma the difference bụ na ihe ọjọọ ka dị easier than ihe ọma but ife ọma pays the reward na dị extremely generous I'm telling you mana unu anya aghọta ya because you cannot relate and ọ bụ na ị chọrọ relate imebe ife ọma mma anachie na phone line m ga-rush je na phone line maka na time adịrọzi efe adịrọ ka ịkpọọ mụ ka ịma ka anyị ga-esi wee kwa anya bụ nwaanyị ukwu wala kedu ka anyị ga-esi nwee ike bring ya peace between adult siblings anyị adị ekwu maka ụmụaka parents is up to you but ndị adult bụ na fe enwego dispute enwego rift between them ka anyị ga-esi wee nyelu nwa ha aka kpọọ m na 07060485853 ma kpọọ na 09155708347. Hello. Mgbede ọma ka eke ime. Daalụ sọ Joseph gaa n'iru. Because a condition whereby more can like this, they are more top. Before you go to the complaint, you don't need to go to this, go to shape people. We start people are going to the zoo. That's a little more than that's the issue. Oh, because they're not going to make some parents like this. I can put that on like this. What do you get? The I got to make up my current lesson. I'm a condition the thing about our life. The pack at the I never so much as introduce a group. When I was so only parents and I can afford the rest. Because I'm complain, when you come to complain, they go to each other. And I'm going to go to the reality. That's a little of that's about California. You may like that. I mean, I could make a phone in Canada. The work I was usually at to that is immediately later. When I was because for me, when I was like this, I had the experience and it happened to me. You know that I think I put it is up. But I listen to no, it's up now. What I know where now, what I know where is who and the family. They got to tell us this. So you know, that is the way they do. That is when you know what I know where because it is not true that you're going to attack your bath. My dad is doing and your cousin because what about that? Oh, you don't want to the family. I don't want to the family. Hello? I'm not reading it. That is I'm behind it to the family. You're going to and I'm able to be family. I'm going to the parents I want to. You also I don't know anything better than the family who may not be so. I thought about how that I don't think so well. Okay, make sure that's that friend. Okay, I mean, you make some doors and I forgot that order. Oh, we don't put them on order. We can have our order. But I can't always don't put them at the bowl and you know that? I don't know, I can't join. Oh, you keep sadly. In my normal correct. And they also say an answer. If you feel the don't put them at my ball. Yes, you can have that.
then the rat like this. And then everyone has to watch like this. Who you keep fleeting a bit. Or what they also torture. When you can't get twice, don't remember what that. I'm where. Was that Jimmy and somewhere? Or that worship where? Or that otherwise. After all, whatever. You're going to the family. Or the Uruni Higo. Or no, I got that. And the Bakarego. Go to Chichen and go pick up that is after the family. The Umunne, that is it. That is got to rapport. I got a pull. I don't possible. I don't possible. It's not easy with a coa. The more we let the big again. Because we not somebody don't have to. Man, how much you are. It's a way of losing the car. This more, or that is it. Paper. Total. It's not big. You need to see my paper. There walk. So parents is not also this thing. And the parents are like this, you can't take it right now. You like it, you kind of like it, carry on like this. What do you find for you? And then I got to know the chocolate family for what I'm going to have here like this. You have to like this. You only cook like it. Not to do to a feature like this, or like this to talk to me, give me two brothers. Kita ihe anyị na-ekwu maka ya brozi the enmity etinye. Anyị na-ekwu ebe enmity digo ke ihe a ga-eme for these two siblings or for siblings nwelu enmity ịbịa together or na maybe there is no enmity but there is not enough love. Kedu ka a ga-esi eme ka ha bịa together malụ na ha bụ ụmụ nwanne. So ke ha ga-emenwu ya. If I told them, I'm going to step in the head of the inner rapport like in one and one day. I want to like this inner mediator because only can one and one. As an Uzi, we shall talk one day. Meaning more outside like this, because you say, like this, one day down, I got to one. That's a blood brother or blood sister. I got to one day last, that is all about that. So anything is like this, when you want to come where that is the only way can one and one. You want to come and say, you want like this, or they have to one. But no one you make it like this. Set up, or when you begin like this, this is what you do. That is it. Although, Umunne, what don't look for. When you make it 1 year like this, that's the back. I'm sorry. I'm sorry. That is, oh, you breathe. You want to do? I let my noble go at the most I said. My second barrier, the cat catch good. We don't want to get this. We don't want to get the two cool. This is going to put outside. I went there and I said, oh, such a woman or no one. We couldn't. One day, or you will come to this, or I will get back. You want to get to this, or I'm going to have that blood. Or when 1 year, okay, oh, man, what are that? Oh, I'm moving in like this. I have my DNA to look at what I let them come and they simply don't really come one and one. So we'll be like this, maybe American, or otherwise it can end it. But I, oh, yeah, can you not go? What I will you have a day on my that place. That's in a 1 year. I'm going to have to report like this. That is in a Carissa Tagadi, okay. My name is Recabin, and after that, I'm going to give me the or I have to go on top of 1 year. But I carry all Megunogi. I don't know because the Muka is to take a year to go there. I don't think it over before the Maradown, but at least when they would do only what I go on Maradown. I did do the beach go all around such always good. Yeah, that American,
Dalo. Una Nugonian 0706-048-5853. My one at 0915-570-8347. Hello. Keki me. Oh, Dalo. Ademoye. Mazi omi ife nke bụ eziokwu nnọọ. Nnọọ so. Mm-hmm. So parents, it makes people separate from like I would say that's segregation among their children. Right? So that particular woman that those children, those cities were from all those from their father, one of their father knows. Because even I may not have one of them. So you all the time what is more mama no there being support. I want to buy her no and the uncle on the hand. What they call mama, you guys go and see what's the first or could be okay. But you guys see your one. Okay, good, very good, man. Same album, Ogolo. Of Colonia, Sologia, on one charm, on blue charm. You are neighbor. I would very comment. I that album, my man from Colonia, Sologia, on my letter, on my letter. So I will like, I wouldn't like that track. That track from the music, the West Cape. So now, what am I saying? One of the I think I have experience my own family. My own experience, I experienced this thing from my grandfather. And then I'm here. I'm going to I thought of this also. About a lot of my here. You are less than last child. The last child was also my dad. But you bet my dad was also. And I make when you're brother that you're going to believe my job for an alike. One will be the call with what you best. When I use for the good one, I want to come on, I can end the last side up and after they just like that. And then there's a higher. Like how to go on and what's it. There's a brother that he did. Well, I'm not but I'm also on that one. Come from the anarchy. Yeah, when we are there, yeah, but I want to pretty good record. Obuna, yeah, then I just said to you, okay, can I go back to it? So, let's tell you, Ade. Ade. and also, one of the majority of them are the like my dad, my problem is now, my dad, it's really my piano well. My mom was saying I talk on my own. But my father told me the details to the with the connection of the building, something like that. That's such a laugh. My child, I don't know what in my son or what to keep. And in years, in the one okay, that is one of the things that is weird. When it starts to be one of the very few houses in it. But it is here, it is now, but a little what it is, what it was the honey. Like, Kataraya, I can not that here. And people who don't want to go down like a whoever can have them. There's all the camera and you want to get a wood. So, only in a capacity back home. They make half the welfare and family. But now, I'm going to I'm going to
Well, after retirement, the second door, wow, yeah, but we think is what you said. Yeah, so that's not what I want. Me, I'm a different structure. Remember what we did is good. And there, that's all it is. That's not what we want to do. Now, coming to my family now, over here, you made yourself of myself. I know what I think I have what I can understand very well from the type who got it. I think what I did in the family, I didn't move for me. That's the one I'm talking about. Okay, what? Yes, I was not sure. So they could take over. No more years here. So now what of it is easy. But now I would need to be there. So now I'm 2000 years. So 2001. Mm. Yeah, my people that I read was born at the 9, something like that. Yeah. Something like that. Biko inaga m ntị. Hello, hello, hello. Biko enwe afịa nidiri ịzụ kịta ewe n'iwe o nna cheta azụ ka kpọchie m azụ. Daalụ. Life may not be perfect, but your sense of humor can be.
Anachetego Mazuna Volt 104.3 FM. Yes. Call me one time. Nge peak your mother one ka ọ ga-abụ one if right now. Hama moso, hama wiwa, hama sike kwifo onye nke a na-akpọ but ha ga-eji joy. Peak the call. Ya ịnọ na ya tata wee maka anyị ga-esi wee wepụ rift and esemokwu dị na-adịkarị n'etiti ụmụ nwanne. Kpọọ m na 0706 048 5853. Hello. Good evening. Huh? Okay, but you know me first. Sorry for that. Oh, I need the mezu afia tupu ewepu ya na imago na obere ego m na-enweta. Gani. Pia ya akpata ego. Yeah, bido m eziokwu. Okay. Hi. This your parents, how want be your mokwa for real? How want moge? Asum nne na nna gị be your moge like this your parents here kumake how moge? How your biological parents? Go ezo. God da. Dalo so una anugonian as if now my parents yeah no abukwa all to you because oh he nyelo nwa gị ka ọ ga-abụ. Hello.
Keke ime. I Adị m oyi ogegbe. Ka emu na ya na-ekwu. Otego m na-achọ gị okwu nke m na-eme. Ka ị na-emezi. Ọkwa isi m kpọọ gị. Akwa nma. Hey ya. Ga n'eziokwu. Nsogbu adịrọ. Don't worry, I ga-akpa very soon. Oh, very, very soon. So long as ọkwa bụrụ onye na-emebi emebi. Okay, okay. Ngwa gaa n'iru. nkọcha ihe ọtụmba ka achị otu aza na mmezi ihe mebiri emebi ọtụmba ụbọchị aza ya na-ada karịcha ọ bụrụ nke ya nwa so megide ihe ihe a na-agbawa m obi drọp ebe ebu na ihu nke ruo hapụrụ n'ubi afọ na sị na mụ na agara na masara fat mụnwa bidozi ndị ọka amaghị ọka nwa na alara ala ọsọ m lara ụbọchị na ọsọ m na nlara ezigbo maka na afọ m na-emeziri m ihe ndị my father na-akọ ọtụ ihe a nke a bụ nne nsọ mbụ enwe onye ka ahụ so ya maka na anyị na ụdị ọkpara anyị nere enwe nsogbu mmadụ na ụdị ọkpara anyị na-achọ okwu nwunye anyị so mba tinye na ya ma akwụnye nye na ọbịa na-achọ nwunye ya okwu anyị na-akwụdo ụdọ mmegata ụmụanụ sizi tinye na ihe ala ọbụla na-achọ nwa na okwu n'ọbụ ndị na-agbagbo ofu na ọnwa adịtụmanụ nwụrụ ọ ga-anwụkwa nwa ahụ. Here's how a post on Reddit broke open the hunt for the sub. Is well. Ongu abada. Ongi bada. Is well. Dalo. Dalo.
right. 0706-048-5853. Time name is Kwarapo. So I'm trying to keep you as brief as possible. Hello. Hello? Good evening. Hello? Kekime. Good evening. Oh, Enugu. Hola, no. Gani. So, it's like here that people go opposite of Ihanako. Because behind a shop solution of Ọbụ dị Sunday dị ọkpara. Hello, ọbụrụ dị ọkpara ka anyị na-ekwu maka ndị bụ na ha na-adị siblings na-eso okwu. Siblings, whether na ọ dị ọkpara or ada or nke ịtọ. So that is the thing. So, but eventually, what is happening as in what I need the family now is that only getting in the app, you're going to do the one and say, well, this is the opera. Your para 1 year why you do your para Sulaka and Mamma Sawa baby. Your para as you know, let's talk like before that as a and a heart, I got in common or not feel. When children they put at that family, or home where the parents in a baby, no one has like ya, no one has like ya. If I don't know, you have one here in that family. Yes. So, mother, even the second tell or what or they help that you're but now, when I did this, near where they go, if we go anything, the hospital, you will expense 16 years. We're going to need a papa, Naya. We're going to need milk, Naya. I'm just telling you live. For one, as you know, I get to go to privacy. I will not download you. You will what I do. You will move to me. Or with expensive, so you never want to go die for that milk. If you're getting to be a I'm making a routine out of the wrong 7 years. Now I'm working out of the wrong. That one, but only kids is like, I said, oh, one day here. So the very day we ain't got to give me or what was so you and Malo Zibuzi, no Yaha, or Jenna the family, you and Simon, can you hear men or what he and only day to a deal? The president, Tahoga, or who will Mohammed Shan, or who will Mohammed, why I did a budget to you, a Maha. But I think the one about Adam to one. No, I get by area. Oh, you're not telling when I'm wearing it, but I want to go to a boy and yet I don't know where you're going to offer all my cool Yadian Comos. The same family. The same family can now what they have. Because that's not why you're a general book, a family, Mama Nachi family, as a near of Papa Gag. Now, when I see a name for Gogadi, or waiting at the family, we're general one. The one almost has the way to for walking out of how one. Not also dear, they were the family. Oh, one year because they don't have it. We have to take it clear. That is my question. Because now they see me and say, but Nanka, Najobaranka, and Mamma Helpos Swedia into that family. As I'm talking to you now, the family is something that Papa over. Since 2018 till now, they made the funeral because of the job. No, no, catching out on a job. In cada way, that was in a manchini until the next funeral. Now, by MSA funeral, they are going on your world. Also, over national area, they are going to Amanda funeral up to today. 8 years and made the funeral of the father. The woman on and off, they are not going to was not going to teach you. We didn't have to look at more than age. We didn't get his another, but I didn't get a movie on her. Question. So, call me the edge because I will not hear that for the jobs. I know you know that now. Always some people, Mama, who will say, it was where to white. I'm just telling you. Why not talk about you here? One woman and your woman and I got it on. Oh, yeah, we didn't get it about 2 4.
I will get it to another day. I took me Umunne walking up. Had a book, 3 boys, 3 girls. Get that. Boys, for our this one. Oh, maybe not even for the father or home here and here one block. I'm sure I don't know how to put it. If that are some things that are one not, oh, can be hand at it, I actually. You don't know why you took a piano, Maria. The two go neck or something when you see it somewhere. When I cannot just tell. When I didn't get one. Upon one, the general pastor again, our money, I'm a mixing around. I just playing like that. Which you up to now. Since 2018 to date, no funeral up to today. When I don't think I also do that, the question. Daalụ ike gwụ a na-ekwu ofu ọzọ a na-apụta rift between ụmụ nwanne nke anụ a dịzị ka ọ dịzị spiritual because ọ dịrọzi normal. I had to ask ofu nne ofu nna mụ time adịrọzi. I think I have to extend this till Monday. I ga extend ya till Monday because eziokwu m ihe family na-atọ m ụtọ ụmụaka ihe family si atọ mụ na ama na mụ nwa mụ na unu ịnọdụ ebe a na Christmas I'm sure na I'm happy about it. I miss my family already. Diọkpara ya ajụgo m how this Christmas go be. Mụ mepezie ọnụ mụ bụ onye mkpokonete bụrụzie mụ ya asị ya na m adịghị anatakwa kama na onwe weekends mfuru ụzọ nnata is well unu amụrụ the joy. Hey like ọ na-awa ịbata like this mpamasị m hey oh mkpọtụ ya akarị mana ọ like ya just mkpọtụ ya akarị because ha dịgo used to quietness ịmago sọsọ na nne m bi ihe nọzin asị m ha yebazie nnọọ kịta akụ mbido relationship ọ bụ the marriage kịta akụ mbido boyfriend and girlfriend. My father, if you don't impress my mother ụmụ ya nọchasikwa ebe dị iche iche ọ decide ya na ọ ya abịa be onye nke ọbịa ọ chọsikwa ịbịa be onye nke ọbịa ọnya bụ ịfụnanya ọnya bụ love ọnya bụ family. My mom nọ na-akọlụ m yesterday sị m na daddy gị na-emekwa ihe iwe o na ọ na-emekwa ihe iwe na ọjọọ so na si ya na-egodu unu anụgo for 30 something years na-eme na ọ na-eme ife iwe were gị sitọkta ka ọchị si ya zuo ike na o mere gị ihe iwe ọmụ ka ọ ya eme ihe iwe ọmụ na ya nọ ọ joy all happiness. Ụmụaka etonitego. Parents can talk about these things. To ụmụ ha tonitechego all the joy. My brother na last born my last born nwekwa lodge mana asị m ya kedu ihe sọsi ya nọ n'ụlọ eme ebe niile nọ n'ofu ebe nke nwaanyị bịa na nke gị ihe ụlọ gị na-adịdete ebe ọ bụ na ịdị lazy ịdị ngana ịdị ehicha ụlọ ịdị azụ ụlọ ihe ma ilie nri ịdịgo oke ngwa nwaanyị bịa nọrọ ọsịrọ m na ọgba ya ọhịa agba ya ọsịrọ m ihe ọ gwadebe bụ ka eko yesi na-aga skul si ya na ihe ekweghị omume bụ ọnwụ. Like I wish na m ga-etelu the story, the joy, the happiness. Parents mpa mụziri m ọ na-abata ọ na-ewenata biskit no mata anyị dị 5 o weta 4 oke ya ikwoli otu onye ọbụla anyị 5 a ga-eshi nweta ya o sendịrọ gị ọsọ gị bụ akwa from ta ihe ọ ga-emezi ọsọ ụmụ nwanne ngwanye tuni ya asọ onye nke na-ebe akwa ọnya bụ joy ọnya bụ love ihe a na ha ekwu ka anyị ma ka anyị esi ewekọnata anya bụ rift na okenye ọkwa na ka anyị try ya lock anyị asịrị ọkwa na ọkwa ka anyị try ya lock trial and error ka anyị chi ime mana nsogbu adịrọ anyị ga-emekwa ihe a on Monday but for ndị bụ na ụmụ ha ka pempe bikonu eji m chukwu ayunu unu ebuzina parents negodo a parent negodo parents ndị negodo this parent negodo nne negodo ihe nne na-agwa nwa ọ mụrụ amụ ka ihe bere respect ka nwa gị ahụ gwa your grandchild or your grandchildren. Oh, ndị nọ na YouTube, Peter Wekasa, daalụ so. Miss them, hi, I'm from Kenya. Daalụ Basi Joma, hi, daalụ so. Basi is my first time of joining you. I have been listening to you. Well done, my dear. Onyejekwe Cecilia, hello, Auntie Chinazo. Good evening, our ODENIGBO family. Daalụ so, Onyejekwe Cecilia. Gamer Pro, say hi, my friend. I'm seeing to India when I send a message. Daalụ so. Konyozo. Nelson, some hi. Cletus Uguneke, some hi. Some Chinazo, well done work. Daalụ so. Ibukun Michael,
Rosefan, the chopper, and my future Nina Sumunu Dal, Kechi Neburu Sozomun no, na Volt 104.3 FM. Brother Skipper, the caveman, Ketune Egua, or the very important.